Parts of the body. Let's learn the parts of the human body from head to toe. Head, ishi, isi. Hair, ntutu, ntutu. Hair, the hair on the body, on the other parts of the body. Aji, aji. Face, ihu, ihu. Eyes, anya, anya. Nose, imi, imi. Teeth, eze, eze. Tongue, ire, ire. Neck, olu, olu. Cheek, nti, nti. Ear, nti, nti. Shoulder, ubu, ubu. Chest, obi, obi. Breast, ara, ara. Stomach, afọ, afọ. Waist, ukwu, ukwu. Blood, ọbara, ọbara. Back, azụ, azụ. Arm, aka, aka. Finger, mkpụrụ aka, mkpụrụ aka. Nail, mbọ, mbọ. So fingernail is mbọ aka. Penis, amụ, amụ. Vagina, ọtụ, ọtụ. Buttocks, ike, ike. Leg, ụkwụ, ụkwụ. Knee, ikpere, ikpere. Body, ahụ, ahụ. Toe, mkpụrụ ụkwụ, mkpụrụ ụkwụ. Thank you for watching. Ọ dị.